Igbo mmanụ ekene m unu. Onye nọ na n'ọnụ ya bụ Nwaada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Otu onye mgbasa ozi ekwuola na mmanya niile na-aba n'anya enwere na Naịjirịa bụ adịgboroja. Geenụ ọkwa nke a n'uju ya. Otu onye mgbasa ozi ama ama aha ya bụ Deji Adeyanju emeela ka ndị Naịjirịa na-aṅụ mmanya na-aba n'anya ka uche ha dị ya, maka na ọtụtụ mmanya ndị a na-aba n'anya ya bụ alcohol ndị nke enwere na Naịjirịa abụghị ezigbo ya, nke pụtara na mmanya ndị a bụ adịgboroja. Adeyanju, onye zipụtara ozi a na ngalaba iru akwụkwọ nke a na-akpọ Instagram, yọrọ ndị mmadụ ka ha jiri nwayọọ maka na ya bụ mmanya na-aba n'anya ha na-aṅụ oge ọbụla abụghị nke ezigbo ya, na ọtụtụ n'ime mmanya ndị a bụ adịgboroja. Ọ gara n'iru mee ka ndị mmadụ mara na ya bụ mmanya adịgboroja ha na-aṅụ na-emebi ọtụtụ ihe n'ime arụ ha. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịanụ.